share this video. Share this video. Only with this, in with a notification more. Network and a share button. And more importantly, somebody tag Mathias Ezeaku to this video. I don't know gospel of let's go back to our root. Now Jesus Christ the home onyohi. We should demolish churches and build factories. All name any of them. Tag ya on say I greet you, my brother. Tag ya gwa ha bia na ezugo nwere ozi oji we bia. Chineke. Gwa ha bia na ezugo nwere ozi oji we bia. Hey, Mathias ya sida nda wanu na agba egbe ha na ata nni. I repeat, Evangelist Ebuka Obi is a hero that must be celebrated by Igbo. Evangelist Ebuka Obi, who a hero that must be celebrated by Igbo. I repeat, he must be celebrated. Mathias Ezeaku kana bulu ya faunisi. Ifunifa ha na ekwu na onye gbala aka na azana onye jiji ana konye ji. Result is what matters. Result is what matters. Did you see the level of wonders Jesus Christ is doing in Ngobala? Oge turu Jesus Christ owalo uzo n'ikpa. Owalo uzo n'ikpa. You understand the ife mean by no owalo uzo n'ikpa. Ilu na Ngobala ifu the true definition of ifa hapoloye owalo uzo n'ikpa. If you are still wondering how powerful that name Jesus Christ is, go to Ngobala and see the testimony. Go to Ngobala and see the testimony. To the point that even those people who are unbelievers are benefiting by that miraculous nature of Jesus Christ. How do I mean? All the Okada people who now walk Okada this program and Zion. And don't forget, ebe 2 weeks ago, Otowana Ngobala, even after Emechalo, I measured that program. Few days after the program, Ogana Moto, imagine Goya Aduzi, no one Evangelist Ebuka Obi Mechari located finally to Ngobala. Imana Ngobala wona amomi fem magbayo. A lot of many of those Okada sena Okada eba nwere ike ha hejo ụka sef. Ụfọdụ n'ime ha sef nwere ike wụrụ nwa dibia, onwere onye mu ife onye na-alụ. Ịghọtago? Ndị ine na-agba keke ebe ahụ nwere ike ha de joka. Many of them nwere ike fa de joka. Ndị ine na shuttle buses ebe ahụ nwere ike many of them ha de joka. A lot of people do na those markets both within the Zion city, outside the Zion city, and even around N'Imo Obodo, because all over the villages in Ngobala, people bisha. A lot of nde Ngobala, if ha na-emezi iwu na this program ruo, ụfọdụ n'ime ha vacate their parlor, vacate about 1 room or 2 rooms na be ha, park izu onwe ha na only 1 room, rent ya ndị ni out for space ebe people ya alahụ. All the corners and villages niile nọ na Ngobala, ndị mmadụ bisha ebe a, so ba na azụ ebe a na-ele nni na azụ, grocery shop and provision shops na azụ, afia na azụ ebe niile. All those people who need benefit, I park in a free station na Ngobala. Balo fuel 30,000 top on a tank. How else would that free station sell that amount of fuel? If not because of Evangelist Ebuka Obi, if not because of Evangelist Ebuka Obi, kelo ife ya boda tam na Ngobala ka na ajụ. And believe me, free station now, mobile free station, Odo mega station, or mobile free station, adole fuel pump na abụ. Emano nwere ike ọrụ ndị Okada ka ha na-eme atụchari 1 liter, atụchari 2 liters. Ụmụ obodo asef ndị mmadụ na-eji agbara half liters agbara. In case if you don't know,
but if na this program keta na-eme, even onye na-arụ this free station no self na asem ncho mu je ejo ndị mmadụ na ife a na-akpọ free station na Zion free station, no Zion free station na free station na free station Evangelist Ebuka Obi na dedicate this free station to Evangelist Ebuka Obi out of excitement ko ji na-ekwu ife niile ahụ na-ekwu blame ho nwa okpuru nwere ike for the first time ọ na leda na fuel 50,000 fuel 70,000 mmadụ ya bịa ebe a fill ota nke ya, mmadụ ya bịa ebe a gbara fuel 40,000. o nwere ike before this program, within this program and after this program, o nwere ike for the first time eme offload tanka na abụ ebe ahụ. All these people who are benefiting from this, you don't even know whether they are going to church or not. You don't even know whether they are going to the church, they are going to church or not. So whether you like it or not, what God has taken down to Ngobala is even benefiting to even unbelievers. Only benefit even unbelievers because ada okay. Iru ebe ahụ ifitu okwute okwu n'isi ndị mmadụ, ndị bụ afịa bịa, ndị na-ele mmiri, ndị na-ele nri, ndị na-ele ife a na-ata ata, ndị na-ele ọkpa, ndị na-ele many things. Onye ọwụna nọ na-azụrụ afịa, onwere onye chọrọ ịjụrụ kedu ife na-azụ, ahazi ekwu okwu ebe moto n'oduru, ma ndị si Enugu, ma ndị si Ọnịcha, ma ndị si Lagos, ma ndị si Abuja, ma ndị si Kano, ma ndị ji mesi Meduguri, ma ndị si ebe niile. A na-enwe exchange of money and cash. Mmadụ pụta say, why can't you? I dare you, I challenge you to tell me the factory there that can ever produce the kind of direct employment and indirect employment Evangelist Ebuka Obi provide in Ngobala. Not even Chikasim village in Nnewi. Not even Chikasim village in Nnewi, when more than close to 10 production plants stationed in one place. Not even Chikasim village can produce the kind of result Zion City produce on Ngobala. A wire draw the wa. I'm a mivenji we whoop that time. We pagaria na side residential side, even though na ma pagari mu fenji we pagari o ki we for what is happening there. Do you know the number of rebels? Enwelunde since over 1 year to 2 years haji we borata na Ngobala. Ha ka na alụrụ na Ngobala wee ruo tata. Ndị niile na-arụ ahụ maka ebe ahụ. So far so good when you count the numbers. And we go over 500 to 600 buildings in there. I'm not even talking about foundations. Ndị ka na-eme mgbagota. Blọọkụ niile a na-ebu were arụ ọrụ niile. Ema ndị a na-egote currently kita na Ngobala enwere more than 20 to 30 block industries. More than 30 to 40 block industries gbagotara ọfụ. Ịba ama n'ime ịmana ọ na-agbapụ n'ime gasị ka unu febe people na ka unu febe project na agbagota ka unu febe project na agbagota. Enwere more than 30 to 40 new block industries spring up na Ngobala within the past 2 years. More than one ahazi ekwu ndị nọ na site since over 1 year to 2 years na fabricate ya ụmụaka na amount unu tais niile anawa ama na project niile a na-arụ na Ngobala. Ụfọdụ n'ime afịa ka esi ebupụta tais ya, esi na Katangora market ebute, esi na Meduguri market ebute, esi na Abuja ebudata, ọkwụ na ime Aba, ime Owerri, ime Ọnịsha, n'ime afịa niile owu ndị Igbo na control. Ọkwa ebe a ka esi ebute tais niile a na-ama na this project. Ịmụkwa tais ego na ya ama na 2-story building. Ikukudoro 2-story building, 3-story building, 2-story building, 3-story building one do that place. Iwe je na side residential. Man ka na ama na tais na bathroom, man ke kitchen, man ke ebe niile. Egoro ya ọnụ. Road niile eji alụ project niile a na-alụ and akwụ bụ hukobinsi akwụ. Road niile eji alụ project niile a na-alụ na Ngobala. Ọkwọrị na shop ndị be anyị ka esi ebusta road niile. Ego niile ọkwọ na pocket ụmụnne m na-arụ nọ na east ka ego niile a na-anakpu na pocket fa. Ajụjụ ka nna ajụ. Metro tais niile a na-ebu ọkwọ na shop ndị mmadụ ka esi ebupụta ya. POP niile eji wee na-alụ ọrụ. Name them toilet bathroom material nya bathtub sitters
mention them shower, mention them. Okona shop ụmụnne m na-arụ nọ na Istia ka esi ebupụta material niile ahụ. One ka m ekwu hapụ ibe ihe aja niile a na-ekpota ọkwọ ndị mmadụ na-ekpota ya okwute niile eji arụ ọrụ ebe ahụ biko na ụmụnne m ọkwọ ndị mmadụ na-ekpota ya ọkwọ ego niile ahụ na-akpa mmadụ ahazi m ekwu okwu simenti ọdụ ka how many thousand bags of cement ka ebute nara na nga ọkpala ọbabụ millions ọkwọ na pocket ndị mmadụ ka ego niile ahụ na-aba. Every single thing you are seeing in that Zion ground is money, up to furniture, up to fittings, up to kerife de faho. Akpara isi niile a na-esi ebe a floor ife niile ọkwọ na-akpa mmadụ ọkwọ na-ego ọkwọ na-akpa ndị mmadụ Mathias keri value it add go to the people of your community. People of your community. Yeah? Evangelist Ebuka Obi we wuro Jesuru mbọ ọnụ. And you dare open your mouth to talk about creating employment. Which kind of employment? Moto niile trailer niile na-ebu data material ebe ahụ. Tipa niile na-ekpota aja. Ụfọdụ je chịkọrọ howo. Ifu trailer moto niile ahụ ọkwọ ife niile ahụ businesses ndị mmadụ. Gas niile a na-agba, fuel niile a na-agba. Ọkwọ na filling station ụmụnne anyị ka a na-agba gas niile a moto niile a ji eje ọrụ a. Maintenance niile a na-eme moto niile ahụ, heavy duty trucks niile ahụ ọkwọ dị ndị mekaniki na-alacha aka. Have you imagined steel niile ahụ a na-ebute eji wee na-alụ auditorium a na-alụ akwụkwọ bisi akwọ running into billions ọkwọ na pocket ụmụnne anyị. Laborers niile ndị welder niile na fabricate that steel niile ọkwọ na pocket mmadụ ka ego a na-anakpu. And you there sit down and talk about employment. Pipe niile, wire niile and cable niile eji were ọnụ ma conduit, wiring and different niile borehole niile a na-agbapụ there na Chineke pentizi ụmụ ibe pentizi. I am just trying to tell you how much our people are benefiting because of the presence of Zion ministry. And somebody will sit down one place, now say, well, why can't you build factory? Why can't you build this one? Ụfọdụ n'ime ha sị, no maka church. Ọkwara church ya ahụ eme ha ọpụọ uche ya adụghọ ya inene ife na-eme na nga ọkpara with Evangelist Ebuka Obi or not. If I who would an go para everlasting legacy that will even outlive him. Yes. Everlasting legacy. Even mgbe Evangelist Ebuka Obi ebicha n'ụwa kasha zerupuo, that legacy will outlive him. He has in fact won mepeku ụzọ onye mechiwuzi ụzọ ọkiwe ghọta. Chineke wuru na-emepe ụzọ na nga ọkpala. Even you say na Chineke wuru na-emepe ụzọ na nga ọkpala wụna. Okwefuru unu niile aha alụrụ ebe a onweghị ntu ọzọ esi develop an estate. Ebe ahụ ifuru adịgo developed. Iloga ye edozisia gate etikọ ya state gate. Onye bata ona oburu moto na kpụrụ onwe ya na beje nọrọ. Ocho ọwụ na onye ike duru wuru na onye Anambra. Onye asịrị, I have been supplying shippings here for long. I'm one of the benefactor. Eforia Limitless Capacity Group said, I have been supplying shippings here for long. I am one of the benefactor. You see, this is one of the benefactor because na Evangelist Ebuka Obi site ebe anyị nwa na-alụ ọrụ, site ebe na-alụ ọrụ, ebe ahụ fụrụ na-agba n'ọkụ. Egogom over 10,000 blocks. Egogom over 10,000 blocks. Yes. Egogom over 10,000 blocks. I egogom over 10,000 blocks na that site. Amam apasimenti one epugoro ebe a. Amam ajo one na okwute one. Amam ntu ndelebra asisi arụ ọrụ ebe ahụ. Amam ego one ejiwe bulldozer lugidoro ọrụ ebe a. Every day 550,000 na akpa mmadụ ka ọ na-anakpu. Bulldozer ọrụ ebe a over 2 weeks and
to 3 weeks. Yes, ahịa ekwuzi onye ji sọ na-ebesasị nkwụ, ahịa ekwuzi onye na-abụsasị nkwụ, ahịa ekwuzi okwu mmekwu neghara ibe ye ime ego ne asink goro there, ime ego na asink goro there, ego niile nke ahụ skwụza yono enwekwa so many places nga ọkpaala atọlụ go to building site, construction site. So Evangelist Ebuka Obi decide go do ka o burukwazie church ya na shiga back to Lagos onwelozi ife afla ya eme development agbata na nga ọkpaala awụrụ ọgbata na nga ọkpaala. And before you know it, ebe ha wụrụ na government attraction, because government amalugo na ebe emebe na emebe. Before you know it, government eburu otu ife budata ebe a okwu ebie. Government eburu ho ife budata, individuals afụwazie ebe a as a destination because na anado. Before you know it, ofunda bia set up American this one university. Before you know it, enwere ike Imo state government eburu to nursing school or ever put another place. Before you know it, okwu a na-ekwukwa aga na agbasasịcha na niile do na nga ọkpaala. Even the most inside place you cannot imagine agbasaga na niile ahụ. Nwozi nke fọrọ ife fọziri aka hụ nkụ ịnọrọ n'aka akụkọ ọ wụrụ na ọhụ because of pride. Gwa m ebe niile Mathias na-eje eme akụpụ eze kelee ebe ya aka duru ya more profiting karịa nga ọkpaala, if not because of pride. Ọ ka ọ wụrụ na Evangelist Ebuka Obi na onye kwuo na opportunity ya eji wee kpata more money, ọkwanyawo ife ihe eji wee je gụrụ ana na nga ọkpaala. Ana m ajụkwa ya ajụjụ o, if not because of pride, ebe niile nwere properties kedu nke kado fast developing ka ife na-eme na nga ọkpaala, if not because of pride. Mana ihe ekweje ọkụ wewo na Evangelist Ebuka Obi ime na-ekwu na nwanozi obi akpago ego, ihe ekweje iche ekicha aka ihe esi wee je ọwụ ka ọ wụrụ na Jizọs ịnụ akpa ikwuo na ego, ọwụ ka ọ wụrụ na Jizọs ị na-akpali, because the moment ị gbatara nga ọkpaala jego property na-ele na-enwe profit, what it means is that na Jizọs ahụ esere na ịmụhụ na oye enye ọrụ enyego ego, Jizọs ahụ enyego money, ịghọtago. So ịgbadara nga ọkpaala a na-azụ afịa, ịghọtago, a na-azụ afịa na-eme business, ịghọtago. Ịgbada nga ọkpaala a na-azụ afịa a na-eme business, ịghọtara ọgụ. Hey, I'm on live with that self. Okay, sir. Hey, what I go? So, okay, let us talk about ego ndị mmadụ ji wee gbadata nga ọkpaala today. Ama m ego ne nji wee ga gbadata nga ọkpaala tata. Ama m ego ne nji ntiri na pocket wee gbadata nga ọkpaala. And ọ mụ na ije ụwa nụkwa nneke ego niile a. Ije ụwa nụkwa nneke ego niile a. Ego niile a na-apụ eke ego niile a. Ego niile a gwụ. Ego niile a gwụrụ pịa na nga ọkpaala today. My own quota and contribution to data. My own quota and contribution. It was like many people see we will ego and circulate. Ego and circulate. In Orona Kakuko, in the Senate Bank will stand. From standing the Senate Bank. What it means is that the Evangelist Ebuka Obi wa about the hang ọkpaala pa. I am Access Bank eba bank yeji because of Evangelist Ebuka Obi batanga ọkpaala. I am Access Bank, I am UBA, I am Zenith Bank, I am a lot of banks. Ya gbadata eba. Before you know it, POS abasa sikwebeni na ogunu kana kefa. Ogunu kana kefa. Na mara mana agafusi okwu. Agwara m unu na ashort down churches na Nigeria.
more than 40% of Nigerian population will go back to abject poverty and unemployment. Egbe draw odowa. So Mathias, unu the last people ya dey church in Nigeria, so now the highest employer of labor. I can prove it to you, and I have been proving it to you people. Churches in Nigeria, till today, so the highest employer of labor. As for Akaja ni butono mano nonsense teaching in the preach. All over the world, man America, man China, man Europe, man even in Korea, only be afu ndedo more hard working than Nigeria. Obodoni na akpoto ka America na China. How many the kind of bad government I win in Nigeria? Many of them will be the river na will be street beggars. More than 70% of them will end up as street kids. They can clearly not hustle. When you hustle to Nigeria, sisi hustle. Na Nigeria ke ya fu ebe nwanye ya dey loba na ele abasha wori train ụmụazị eto no na university okwe na Nigeria ka na afu ya na Nigeria ke ya fu ebe nwoke na agba okada wori elutu uno ya na ụmụ ya ebi wori ezuo nwa na university wori ebido nwa ya afia ọ na Nigeria ke ya afu ya na Nigeria ke ya fu ebe onye na-alụ mechanic inu n'uno wori ezuo ụmụ ya na school na Nigeria ya no ke ya fu ebe mmadụ nyagido shuttle bus wori erezi ego ji weje obodo oyibo. And don't ya pata na ebia no western countries any little nonsense have begin to depression. Have begin to depression before you know it. Owolundwe iwori na atore Nigeria. Ewo go koketa. I am practically providing myself with almost 80% of electricity I consume. I am paying for it. I pay for my fuel here for me to enjoy light. Man, you just pay out for your tax, electricity 24 hours. You are more like paying little to enjoy more. Here, people are practically paying for their own security. People are practically paying for their own water. If not that machine can be amazing, a lot of ndeba in a money patego or bapumini, only patego or bapumini, umoya bene shuru, for the little money, for the ana buying them what free. We are our government. We are hardworking and hustling people. Iwulo na asia ibendo cha. Onwere obodo do na western countries ya survive in condition. I know na Nigeria. Onya ki eju we mana. Nigeria can never do without the region because we know that we are surviving by God's grace. Nigeria should be added in 1,000 ways to die. Let me tell you, surviving one single day in Nigeria here is a miracle. And in the chama, we don't know chama survive in the condition I know. Government has support, even for a Chinese man to move from China to Zambia. It may go the Chinese government and empower. Hane buego we polo you. Hama mana onye Nigeria ya gbala aka nnuleri je Mozambique patego. Gbala aka na Abuja Angola patego. Gbala aka na Abuja Zambia. Ebiri in Zambia for over 13 years to 14 years. Water more than 15 people to Zambia. Many of them biaro adumawe. Many of them biaro when they make $200 we bato oboda. Many of them bia Zambia when they $200 we bato oboda. But today, many of them na agba okwo moto efu moto na agba moto na alu no here na emi ife ego. That is how hard working our people na do. Na Zambia, nde Zambia na ano because obodo ahụ African country mana the kind of support government ha na-enye ha eyari agodu malaria ebe ahụ wuru 1 kobo we treat onwe. So o nwere some kind of medicines ha na-ewuru free from hospital. You got to go electricity ebe ahụ ego one ana m recharge 100 kwasha na bim na Zambia ọkụ m enwugido fridge ma do on nyano ka nje esi nri ana eji nko. The poorest man na Zambia ji electric kettle were esi mmiri ọkụ. You got to go mmiri government ka na agba na every compound na Zambia, even in ebe onweziri ebe ha na-akpọ compound ebe a webe the poorest of all the poorest people. Mmiri government ka na agba ebe a all highest agba no ya agba from ụtụtụ to ebe 12 then akpochie
na n'ebe ndị poor people ahụ bi. So ọgbọba ishusia container yo. Mana na Nigeria ebe a, even the poorest of all poorest ka na-akwụ ụgwọ ka o wee nwee mmiri beye. The poorest of all poorest, even the malaria, a lot of obodo adazi akwụ ụgwọ. Government na-eji aka ha ka ha get rid of malaria. And fumigate ebe niile na-agba ifa so ka mosquito gara ịta ndị mmadụ. Ọdụrụ na Nigeria ebe a, anyị ji aka anyị provide onwe all those things. So onwere onye ọwụna na-survive na Nigeria ka dị ndụ today agụ egbugbo ya sị na ọdụlezi. So mechisịa na ọnụ ụlọ ahụ, mechisịa na ọnụ ụlọ ahụ lelele a na-ekwugheri. A na-ekwugheri gono Nigeria sị iri ije weta ndị China ebe ha nọ na factory. Iri ije weta ndị China ebe ha nọ na factory were compare ndị be anyị si na ndị na taa onye gwara bụ onye China ahụ na-abịa obodo a ka ọ survive here even one day. Nah, this boy, even name this boy. But I think we will continue. We will continue. Kambaye. You gotta go. I don't have any choice. I don't have any choice. We have to continue. You gotta go. Major Puazie, Mommy Vemelokun. You see, if I ever had a this is part of the things may experience in Zambia for one day. One of the most poorest countries in Africa. You gotta go. You gotta go. Would you go Nigeria nwelu as a country? Zambia enwehe. You gotta go. Would you go Nigeria nwelu as a country? Zambia enwehe. But even in na Zambia, amohomi ifewu power outage. You gotta go. Okwoto ife ha na-ekwu okporo Yankee. Okwe wogo oko. Because for me to have light now, when I made this program, I have to buy fuel. And all because of obviously, I'm better late. I'm on a fuel. I don't know. Now, it will be each one ya nyakata fan or on a Nigeria ka electric fan no na gafia. I mean, rechargeable fan. Eje ha ngolo futa. Onya on a fan na ekun kita na programmer. So the level of comfort is sure be in Nigeria. You have to provide it for yourself. Government is not there. When business is gonna government teach. You gotta go. You gotta go. When business is gonna government teach. You must have to provide it for yourself. Mother put on asemo bendosha jigose bendosha jigarese mechisia no ono ka mmadụ no ni ife biko. Yeah. Mechisia no ono ka mmadụ no ni ife. Yeah. Na odefe Evangelist Ebuka Obi by the way, ije dana na South Africa. Yeah, individuals on aluno na South Africa. Yeah, individuals are aluno na South Africa. All government, all these buildings from South Africa, all government erolia. Government Russia say individuals will just say mana every system of production donaka government. All government they me fenine on a dizzy no more bodonina. You gotta go. Yeah? All government in me if na dizzy no more bodonina. Na Nigeria will be yabia aye government in aka haye mmadụ emeghe pụkwa na asị Nigerians are lazy na ha na-ekpe ekpere anyị na-eje ekpe ọ naghalụ an average onye Igbo that survive ọkwa na Nigeria ka ị afụ ebe an individual ya eme business na-enye palliative asịwụ na an individual na-emere onwe business na-enye palliative ọ na Nigeria ka ị afụ ebe ndị ọcha onye ọcha na-eje analụ onye ọcha narị eje analụ gọọmenti narị enye onye ọcha enye ọ na-analụ ha na-enye ịghọtago fada enye ọ na Nigeria ebe a ka ya afọ ebe mmadụ ya akpata ego look at ije n'uburu ihe ji ọfọ Evangelist Ebuka Obi na alụ ilo buru 4 transformers bi ndị be ha
buru 4 transformers, being the befa and many other goodies. Ije na be Father Ebube Monso. Father Ebube Monso nyelu over 300 age people place here na salary every month. Okwa salary obuko ya paradise. Ode fa and emebe ndosha. Government they take care of old people. Evangelist Ebuka Obi old people's home and rehabilitation center. Government wunde na eme fa na bendosha. We are practically doing the work of government here in Nigeria. Mmadụ emeghe pụọ na asem ije ebe ndọcha ọnwụ na iso na onye na-emani iwu ofeke nke u achọrọ ịma ahụ n'eto, because it is very difficult to wake up a man who is pretending to be sleeping. It is very difficult to wake up a man who is pretending to be sleeping. Directly and indirectly, Evangelist Ebuka Obi create go over 10,000 jobs na Ngobala in a single place. Tell me one factory. Tell me one factory in Nigeria. Tell me even one factory. Dangote Mwelu. One single one like this provided 10,000 jobs. Tell me one. You have to count the entire Dangote workforce for you to come up to that number now. Well, and for you to be a distributor in Dangote, it has to be your money. For you to be a sub-distributor, it has to be your money. So you practically work for your own money and go and buy from Dangote. You go and patronize Dangote. It is his business, profitable to him. Everybody who is doing business there, you must have money for you to be selling Dangote rice. This Zion, whatever that is happening now, Zion Ebeni benefiting many more people, many of people in the way go. Yes, onye na-ele ọkpa na-eji ele ọkpa ebe a, onye na-ele granite na-eji ele granite ebe a, onye enweghị ego na-eji asav mesin ebe a, onye enweghị ego nwụrụ ọrụ aka. A lot of people na-arụ ọrụ aka na-arụ ọrụ na Ngobala all round. What does it take to start a block industry? It takes more of labor and effort. People are benefiting immensely there. In Orona was on the Natuaja, on the Natuaja, on the Neludu block, on the Offroad block. Uneka mago happy bay. Ufodundo budo, and a famwe value. Oh, Ngobala ke ya tata madule 1 plot of land is Jimma Yobudo, or they may before. Or they may before. Buruneki ye lekata na ele 100,000 or 150,000. Wele te go madu ye diwe Canada. Ye got to go. O kita ke ya putana Ngobala madu elu ofu ana. We go ta munu machine o ye ji abokada. Le ofu ana we go ta munu keke o ye ji ashwa karake. Le ofu ana we lota munu wa wunu obine. O kita ko na emezi na Ngobala. O de mewu mbo. Ye got to go. O de mewu mbo. Una morona was Garion. Go to Bendosha, Ndosha ada Kazuka. Kelio to Ulifengua. How useful can you do to the people of your community? How useful? For the new moon, we hold to Uru Baron Dobodon. Unanaga Fusuku. Ajadu Mohoko Mwesi, Ajadu Mohoko Mwesi, Jawa. Epatani mafia and you got important noise everywhere. Ndemado Igbo channels ejutari ajuju because na hanchani na ebe ukugeri na Mathias we free hospital juo hanchani ne mmado ne n'ime ha je danaro na that free hospital. Mathias ụmụ ye oneje na that free hospital. Ofu boss nya sela ayebe ụmụ ya mo nwunye ye na amụ nwa. Ugboro ne ka nwunye ye je na alụ mmụọ nwa n'ụlọ ọgwụ a. Ugboro ne ka nwunye je na alụ mmụọ nwa n'ụlọ ọgwụ a. Kelu nwanne nwunye ye mo onye agbata obi ye je na alụ mmụọ nwa n'ụlọ ọgwụ a. I want to see one person onye omenala bụ ụzọ okwu asị na ọnwụ ya asị m na oje dana n'ụlọ ọgwụ Mathias ahụ delete ye. You cannot see anybody. You cannot see anybody. Because oyawo anamawu jeruba anamawu nwanya. You will sickness nwe ko si we do eba from eba to the mortuary. From eba to the mortuary on direct.
ife ma na okweghị eme kama ya appreciate ndị na-eme ị na-agafusi okwu everyday na-abịa egbe anyị na ndị ọcha hazi eje ụka ndị ọcha hazi eje ụka. Water is life. Water is life. Agwara ngo take a trip down to Ngobala and appreciate ye na Ngobala. People who be n'ụlọ na-adakpọsị people who be n'ụlọ aja wee nwee n'ike wee le nwa na ha nwere na ka nkụ ụlọ ana ewurie ha ewurukwe na-alụkwa more building befa iru ebe ahụ ịfụ ndị lere ana ha asịghị na ha ịpụta ijụọ ha nna kedu mgbe unu jizi wee ruo na asịghị na ha lere ana ha nwanụtụ n'ebe dị otu a ha wee ruo unu wee biri n'ezigbo unu ha wee ruo unu wee biri n'ezigbo unu. Jesus Christ wee bata n'ọzara wee mepee ọzara wee tiwapụ ebe niile wee ghe n'oghe iwee fụ na efe ahụ dị impossible n'ọdụ possible. Obodo one ka Akụbueze housing estate mepegolu obodo one ka ya abata asị na Akụbueze housing estate mepegie obodo one. Ana m ajụ na ụmụnne m obodo one ka ịbatagoro asịghị n'ọkwa Akụbueze housing estate mepere obodo a mana ịnọkwa ebe a na-agafusi ọnụ Zion ụnụ ịkpụ n'ọnụ nwa baby virgin ịkpụ n'ọnụ bata na Ngọkpala suwa Ngọkpala other people. O nwere one of this guy na-eme omenala edu anọkwara m program kịta onye cheru godu na nnọkwa na ịmacha mma na ma ya afọ ebe mmesi wee mute ife. Okay udod mana na ị na-ege ntị ka nsị ndị arụgụ nọmba maka anọ live mmemme nwụkọ ọla ebe a and for me okay just when I'm munyere ihe okay let us continue. Ịghọtago n'enu ife anyị ife achọ na ị na-afụ nwa afụ pikin ụmụ feke achọrọ nka nna agwụ ụlọ ya ụmụ feke amụghọ mgbe e kere nkụ nkwa ụmụ okpo very useless set of people. Ụdị ndị iruo na family ha disaster ọwụ na bakasị shigata ọzọ anyị alalụ ndị anyị bakasị gwa ha gbuo ndị a ka anyị nwee peace. Ebiara ese you are this you got an even na so iwe fụ na ubod ana m ajụ ajụjụ sị kelee bụ ne mathematiko nwelu Akụbueze housing estate ịbatala ebe ahụ ewee sịghị nọ Akụbueze housing estate mepere ebe a ọkwadamie Akụbueze housing estate ewori maka enyebeghị landmark ejewole another thing onweghị landmark ọzọ eji ele anana Ngọkpala na awụọ Zion ministry. Enuru ife na agwa onweghị landmark ọzọ eji ele ana na Ngọkpala na awụọ ọdụ close to Zion kelu distance here from Zion onwere ife ọzọ ịghọtakwara ife na agwa ka ịchọ ka nkọwarụ gị ọfụma. Asịrị ngo onweghị landmark ọzọ eji ele ana na Zion na awụọ Zion ministry. Nwoke menwuru ife ọhile ịghọtago nwoke menwuru ife so ọhịda agafusi ukwu gbagolu uke ebe afada ebe monso nwere adoration iru ebe ahụ many people anọrọkwa dị a na-azụ afịa gbakọrọ Enugu gbakọrọ nke ọkụ na-ele all these people provide shallow employment indirectly
ị na-ewejeru ha ọnụ ị na-asị na ndụkere ife ekwensu ji shọkụ osi tụrụ ndị mmadụ wee na-endegharị program mụ ya na egekwana ụdị ekwensu dị ife asị iwu na nọmba ahụ na fon anyị ji ka m ewepụta ya na arụtakwa m ife dị ife ahụ na daalụ nwanne m ọbaino vitalis Jesus Christ develop gongo ọkpala nke ahụ anọghịzi na doubt nke ahụzi nke come to China come to this Jesus Christ develop ebe a Jesus Christ develop gongo ọkpala Jesus Christ develop Ekọtụ na Lagos Jesus Christ develop side redeem camp ebe Jesus Christ develop waja ha agụ ya agụ gosi anyị ebe alọbi na agụ develop dozie anyị ofu ebe okwu alụsị dụ asị na okwu arụsị maọwụ okwu maọwụ gụnụ dụ na that place na onye develop ya gosi anyị ofu ebe show us even one place. Because even now, you cannot show us one place. Mana omebuhu ke wata na. Okobo ke wata ifa na akọ. Na Ife Asho, he is the man. He is the man you can never be. He is the man you can never be. A man ya woku millions of people are negente. Kuda no ku ka family, kuda no ku ka munye go na binu no ko ge oku. Kuda no ku munne unu ifi na eku. Go. Nya kuda no ku na family ku munne unu ifi na eku. Go. Oh that was gari ono. Go. Oh de gari mpoto. Kugodo oku ka family gu nugodu. Oh da awo gari ono. Na aga fusi oku. Man ya wo no lu na eku oku. Obi anedo. Ahama ko amohami fi na eku o. Amohami fi na eku. Ndị na-ekwu against them ndị jụrụ na ba ya yemen develop. There is no way somebody battle na ba ndị ba nwee jobs nye ndị ba hope. Somebody adọnọrụ n'ebe ọ na-eme business, ebe ọ na-eme personal selfish business ya nọrọ ebe a na-ekwugheri. Let's not talk against each other. You will first of all cancel and condemn onye ahụ. Mathias onye na incite
odoku umunne ananuzi ogo. So you must have to condemn evil. Don't paint it. Don't patronize evil. Paint, say this is evil. You want to go? So how can you say let us talk about developing our place? But I am telling you that the person that has brought so much development in our place, now somebody no somewhere now kote. Yeah? So that woman, this is me trying to tell somebody now so can no work. You gotta go. If he may we put a condemn one ya we says okay, let us have peace. Or can he hate to her? O me hate to her, Funya na will call. You gotta go. O me hate to her, a Funya na will call. Now you don't know that program and when a distraction I can go. Nah, oh, even man do demand. Oh, even man demand from me and the mama even marry a man phone and Jamie broadcast. I can make you send the real this thing. He has more women and a branch than hospital and schools. On a way na school go mepe. Hero na go bala. Oh, ni wonye omenana. So Mathias ni puiri fa ni puiri. Ye chara na go bala. Ye chara na go bala. Ke bala na go bala. Nene Ezeaku CP said hundreds of women has delivered. Okay, Ezeaku CP. It's saying hundreds of women has delivered. Hundreds mean more than hundreds of women. I dare you to show me a record of 100 people deliver go from hospital or Mathias. I will give you 500,000 cash. Ezeaku CP. This is an opportunity for you to get 500,000 cash from me. I dare you to show me a record. Go sell it. Now 100 people in deliver go from free hospital or Mathias. Being a free hospital or supposed to get carry. I challenge Mathias till today. He couldn't accept that challenge. Get challenge he say go more than 6,000 people. Where say go Jena hospital go sim out of that 6,000 in abo. Have to say 6,000 out of that 6,000 in abo. Go sim patient file of 500 patients. You treat go now that your free hospital. Or free hospital call. Or suppose you na pota na mmadu yeju na anekwo mano bossy o jelu me video mmadu bukata ziri ibu na hospital mmadu 4 we fe na ebe a 5 e turn on a bed ebua done on a reception free hospital e free hospital no brother ndi Igbo say na eme kidney function test and liver more than 3,000 people be in a stadium. The Evangelist Ebuka Obi say now they make free medical outreach. Nango bala 10 days. Ebe yawo eputa enene treatment here or whether no surgery. How many thousand people be on go bala? Onwe doctor one name free inenanya. Iru eba. Enwa be eba ebe 7. Number yawo number 100 and people with problem. Iwe si ni we free hospital. Owe gare wapota onye bia ebe 8 ojide card number 100 or number 200 ngunwa na ebe ekwugeri no sense. Common sense ga gwo na ife awu wayo. Common sense ga gwo na ife awu abrakadabra. Mathias ya ye phone na egosi aye kai na afa ife na eme ife ni na na asego ndị mmadụ na akpom na ebutere problem dị iche iche a na etriti ha oni dị igwa aye. If only the email or nenu na hospital ya o video ana gosi ayi line up ndị mmadụ oche kwuo onye ose gosi card go number gunu kiji onye asị na oju number 80
nọmba gụnụ ka iji onye asị na oji nọmba 100 nọmba gụnụ ka iji onye asị na oji nọmba 50 nọmba gụnụ ka iji onye asị na oji nọmba 20. After all, ụfọdụ ụlọ ọgwụ ebe a na-akwụ ụgwọ ịgbada nke dọkịta nke ndịrị m ịya akwụkwọ ụgwọ mana obere ego, ịgbada nke dọkịta nke ndịrị m ebe 7 ị nwere ike ịwụ nọmba 9 na nọmba 10. O wee uzie free hospital ka ọ ya wee jere nnọọ wada bata iweta bed. Onye dịka ụnụ na-agwa wayo fake, wayo ka m gwara gị pure fake. Ọkwọ maka o si ebutere ndị mmadụ ka o bujere ndị ụka ndị ahụ adịghị ka ha gwụọ. Eloduo mmiri bọs na ahụ, eloduo mmiri bọs kịta burie kịta budara ya na mkpọ ka ọ sọta ebe niile. Kwụọ bọs kịta na St. Mary's sị ịmalụ na onwere ahụ na-arị ahụ na kpụọ bọs werere m na mkpọ ọsata ebe niile. News BBC ghara ijebe na cover hospital ha. ABS wee ghara ijebe na cover ebe n'ebe na-egbu na hospital ha. Ịmakwa ife unu imepe free hospital na Anambra State ya ndị mmadụ ya bịapụghị ebe a. Go send 500 out of 6,000 patients fine. You couldn't show us anyone. N'ime nwoye na mma akwe 1 million naira na akaụntụ NGO. You couldn't do it. Na-ekpojego thousands and millions of people obodo oyibo for treatment. If nọmba nsendere nwetara ha ịkpọ ha ugo na problem nwụ na mụ nọ na live broadcast and the phone a nji eme ife a Kamano my around the good far up, Kamalo Alpha. Kamago na my around the up, Kamalo na my around the wall. So, I me propaganda. Name 10 days medical outreach na Ngobala. Ina ni funde bialo ye. Agbari na video nyo na afọ. Mandesi anande Yoruba. Mandesi ebe niile wee bịa, mandesi ebe niile wee bịa. Ịghọtago egosi ihe Mathias ya wuru ọnụ ya na-agbakọtapụ wọta wee wuru na onwere one single day mmadụ 10 bịakọsịrị ọnụ na hospital Mathias ya aya agba etinye mana CNN onwere onye na-abịa there, onwere onye na-abịa that hospital. Wayo I challenge him. Ebuka Obi 5 million to n'ime ọfịa wolu 5 million mabu onye n'ime mbụbọ because ị ga-ahụ n'ime ọfịa ka etonyere ya ị ga-ahụ complete n'ime ọfịa ijos were ga-atụfuo ya etufuo kefi na-enye Mathias 5 million o jizu 5 million otizu 5 million na that clinic o mepere na that chemist o mepere otizuru ye 5 million na that chemist o mepere ọpọ na ọbụ ego ndị mmadụ tụkọta otizuru ye ego na bed ya dị ebe ahụ a na-ere ya ego mkpụrụ one ka ọ dị ebe a bed 4 ka ọ bed 5 owu oche na tebụl ka wee ọfịs ihe ka mgbamgba enlargement picture ha ka wodrobu ma o buje kobe n'ọfịs ya ana m ajụ ajụjụ onye a na-reply to ife anyị ife achọ a reprise na ọ ka nwere 3 more comment drop before ma blog ya. So happen here, una it is not react anyhow. Just 3 more comments from now. Go with the when block where you gotta go. Because on a wooden namputafu a grown up man, Zuzu Liberibe, Hanezuga na Pukugare. You gotta go. Mfu a full grown up man, Mujura Afono, a Juyawa, Onezuga na Pukugare, Mfuha, Omekosi a day men. Eche go mo je go one mo iche go je go wogwa he na go no onye jigide number 1 comment offer 2 if anyị ife acho de kwuo 2 o acho nke de kwuo 2 more comment ide go 1 kito offer 2 in fact 1 more comment not 2 ide kwuo 1 more comment keta off you go you gotta go 1 more de kwuo 1 more I'm waiting for you. The 1 more comment
ka m kwụpụ nwere ọkụ ozugbo. A na-edisivgharị ndị mmadụ. Ife anyị na-eme ewu ife practical a na-afụ n'anya. Practical a na-afụ n'anya. Na Fada Ebube mmụọ nsọ Maazị Dibia kpụ n'ọnụ. Look at Maazị Dibia beggar na-akpagharị ayọgharị ndị mmadụ ego for him to even enter plane je Lagos ọ ya ego, for him to even pay for an office space ọ ga-aya ego, for him to even put fuel na moto ọ na-anya ọ ga-ayọ people ego. O wee mepezi ọfisi n'isi ndị mmadụ wotara Fada Ebube mmụọ nsọ nwere over 300 old men and women, widows and widowers o place na salary na akwụghị ụgwọ every month akwụghị ụgwọ ọnwa. Ebukọrọ akpara ise ha yeri n'ọnwa pi ha hazi ekwukwu countless people jeru school nke ofu onye n'ime ha testify ebe a hazi ekwu countless people emeru business empowerment. Business empowerment. O nwere ofu onye nke deru na ebe a na-enyere 1.5 million ego mmadụ na-agbawa boy gbachasịcha boy 7 years or 8 years ewerukwa esetụrụ ya Fada Wurie na akpa enye ịmakwu mmadụ ne Evangelist Ebuka Obi empower golu ụfọdụ nya more than how many of it wụ na kolokolo n'anya na Zion ground ife ebe a na-eme empowerment ya. Ife ebe a na-eme that empowerment ọhọwụ ọdio ọhọwụ nke wayo ọhọwụ nke abrakadabra. So amụọ m ife Mathias jee interest ọnụ afụrụ m ụbọchị o jee na warehouse ebe o je gbaga warehouse ebe egbusara mkpirisi ayọ na ejekwa ndị arụmihe ha bịa gokọrọ o je na abọsta risiti ma ife o ji wee jee mbaka mgba. Does it make inenechala onwe gị ọfụma ị na-eme ọfụma abịa n'ụzọ ụwa ebe unu gụọ ndị nwere ego iso na top 1000 ma na ndị ụzọ ụwa enweghị onye n'ime ha nwere ego. So achọrọ m ịma reason ihe eji je gbaghe warehouse mkpirisi igwe juru na o nwere reasonable afịa mkpirisi igwe anyị ele na alụmi. Mana abata ugo jere na China wee bata n'ọfisi echuzi mmopo injin dị ebe ahụ karịrị 1000. Injin moto dọ na ebe ahụ karịrị 1000. Echuzi mmopo ọ mopodoro ife dị ma chuzin ife a na-akpọ echuzi mmopo ndị ahụ ị na-akọ ọnụ dị echi ife ha ya alụ ịbata na shop ya ifu injin moto more than 1000 o mere ile elie mmepostu vidio ahụ echi niile. Mana ngụnwa sịrị gị na Arobi na agụ na-enye gị ego na ọ Jizọs nye gị inwekwanụla ego. You don't have chiche. You don't have chiche. Bịa na Zion ground today ifu ma ndị DSS ma ndị polisi na-eso ka ha na ifu building niile ha na-alụ na nga ọkpala ọwụ ndị members gị na-alụ ọ members gị na-alụ. Ana m ajụ ajụjụ ọwụ ndị members gị na-alụ. Obi a na-edo jee enu na peji enunu ana m agwa gị ife anyị eme jee na peji enu onye ahụ esiri ya bega ka ọwụ. He's a beggar. He practically begs because of no na ofiru no ji nkuzi emoji. He begs to survive. Ha ma agwa ko we wala ha ma agwa gị ife anyị eme fe na-eme unu na-enye fact je na-enene. He begs all this ofiru no blind food go a lot of ndị buy nya na ayosi ha ego we na survive. Ana m agwa gị ko we wụrụ ihe the right of Africa enyegido na mkpọtụ nke lebezie ji na mmanụ wuru nke a setụrụ onwe gboro ne ka ị na-afụkwa ọ na-apụta na-eti mkpu hit ya na-akwe. All these people follow a way of survival. They felt they can feed on ignorance of our people. How will you maybe on our work? Generation in we go in the chore na n'ime ha. People surely waste. We are looking for somebody that is going to justify nonsense in eme. Ki we bokology na nzu na akwari ebe niile. Buru ite na akpagharị isi ijeri ugbo okite. Nwere ife ọzọ. Nwere ife ọzọ. If not ọwụ Fada ọkụ na-ere mmadụ one n'ime ha. Mmadụ one n'ime ha ka ị nwere ike skuulu Fada Ebube nsọ ịma student one nọ na that school
on scholarship. My mother don't know that school on scholarship. My teaching staffs only know that school. My non-teaching staffs only know that school. My direct employment and indirect money na and the mother because of that school. Can na joga jojo. Boarding school ko. Boarding school ko. So si fa na consume na okay, your time is up. Yes. So we can continue. My teaching and non-teaching staffs will now draw salary from that school. Ema can not do. It will know you general compare them and have plan to go everlasting seed. They don't even need to labor again because their work will continue to speak for them. You will know where you can a hustler can have a boy in feche. Will general compare nda hakocha go be since ubi hakola germinate go opwe go. People who are sowing into their ministry are sowing because of personal conviction. They don't need to be pressured. They don't need to be pressured. Or Evangelist Ebuka Obi in the model, go into Ngobala and develop, and people have confidence in him, and they move in and they started developing. Somebody shout power. It takes a level of confidence and trust in somebody because of result. If you go for somebody to go into Ngobala, the committee hundreds and 200s of his millions. But you can only convince 1 or 2 persons to go and buy a land somewhere. Because no sure land banking. You are still capitalizing on land banking when somebody has started developing immediately. Yes. My name is going now. But you will tell me better yafo. Hey, what I go? We are not talking about wealth. We are not talking about wealth. How can somebody you said you are talking about somebody's encounter with Yashi? Somebody's encounter with Yashi. Now I am asking you, do you think that all these people in Afuna, many of these churches and ministries in Afu, na have a personal encounter with this God and Ekumake? Do you think that, in fact, Kerife Meriki many madu yeju confidence in you, Obianedo, ni Meriki Gonya move in this direction, when you move in that direction? Can you tell me why? Can you tell me why? So on the wutem na I say go and look for something to do, go and get employed. Jesus Christ does not give job. Jesus Christ does not give food. Jesus Christ does not this the shine and car. Achokwa ke prove volume otherwise. When I say you don't measure faith or gono with wealth. I don't understand. I don't understand. Yeah? I don't understand. Esine numba, esine anamba, esine etiti mba. Mathias Ezeaku shock obido gbabaye, you go to hospital. No. The assistant hospital Akudo is older than Papa Mathias na Mama Mathias. Ohongo gwarundo ka the need. Even ije na the assistant hospital Akudo, enwere school of nursing. Train guru more than how many nurses, both male and female nurses. School of nursing. School of nursing. Eh? What more can be done? What more do you want to hear? Jane Immaculate Heart in Kende Diocese and Catholic Diocese of Newingwell. Jane at that place. Who will a building do an Immaculate Heart? Do more than 70 years. And the Immaculate Heart so he made the cheapest lab test in when he came in and nowhere.
uso n'ebe ihe eme the cheapest lab test nye na Dayside hospital akwụdo ebe a ka ihe eme the cheapest ondo ka nweye the best printing press eme na Nnewi today who Catholic Diocese of Nnewi nwe Catcom. Catholic Diocese of Nnewi nwe microfinance bank chukwu no ye microfinance bank ebe nwere professionals na alụ there keri ife de ife ahụ iche na ebiara ikuziri anyị. Anglican Diocese of Nnewi nwere a tech keri ife de ife ahụ ana m ajụ ajụjụ keri ife de ife ahụ ị chọrọ ikuziri anyị. Go and build employment. The only thing na-enweghị iwe Jesus Christ aha na-akpọ hapụ ife niile a na-agbachefe okirikiri gondo ka a na-agbachefe eva. Before you can be able to tell Dangote that you are not doing well, you should be able to be doing better than Dangote. Yes, you should be able to be doing better than Dangote. Then in a that Dangote adịghị more ọfụma, then Dangote will obviously learn from you to do more better than Ononeme. You cannot be living and surviving below 1 million. Ijeku Dangote, none are more than how many African countries? Shock engineer your wealth of experience. Experience of what? He can't even employ you. A wealth of what? Madonna kuzironye ki ife mal. Madonna kuziri onye ka ife malo. Oka do wiser than millions of you out there. Oka do more wiser than millions of you out there. Okifulete Evangelist Ebuka Obi si weje ngopala mepe ngopala etu aka religion ka Christianity si we nyaka we water light na ba ya whether you like it or not. Go and ask your forefathers no or na your great grandfather or na your grandfather kanondo je juo ye ko gwa je juo ye ko gwa je juo ye ko gwa makana si na ozu amaha akpụ onele igbo anya n'ọdụ so onye ọna sịrị no na eso Mathias because of na Mathias na-ekwu ife. You are a confused human being. Onwe ife Jesus Christ mere you are even more confused than devil himself. You are a very confused human being. Ụfọdụ n'ime ndị a ndị waste na their youthful age. Their youthful age. Every single opportunity be at their disposal. Hey, waste China last minute. Because they come a story. Last minute, mandem mano le chalo. Le mano bin na ye anobi ye be ni ne only ni na ye. Opotona kuziri maka our ancestors. Many of them na yomboreba ndaruana. Because now the fact is that we will a Christian who do for J in conscience. That legal conscience here only decide the hack will conscience here. Ujema Bible. Sorry, or two full Bible. Only wanna decide the Hana look only conscience here. Banan do ya many or Blue Bible, what won't mafia. Jenguru, Muroko, Blue Bell, Chicken Zuneto, Wembezialo. Because never, when we hope so, you just Kelana, as I get a Genesis chapter, Nka, where, Nifi, nya, speaking directly to you, Nifi, you may not bury Yan or the Homa. Mifuna, Umudu Zoma Yawanis in Unoka, or Doka, Pastor from Nabani, or Doka Gona Pastors, Rebi Jerinya. He would if I can hatch ho. Mbaha ino Bishop Uzodike. Onwelu Ozioma Yao French teacher. Mo even teacher na integrated science kogono. Hey, habietu as nezi Ozioma yinaya na chapel onye owo na ebe that day and next day or next 2 days here onye owo na ya no in the holy way before you know it only utakwa na the 4th day. But the fact is that no Ozioma bia
oduko na agbago if I we if these people need rose these people need do if ya dey me ha kahana battle with their conscience. They want to live a free lifestyle. They want to live a life that nobody will hold them accountable. They don't want to be accountable for anything. They just want to live a free life. That is why now the day you do Christianity, that day you will experience what freedom is all about. It has become a lifestyle. Christianity has become practically a lifestyle. So tell me, when they mean freedom, ask them, freedom from what? Freedom from what? I mean, so can you tell me, when they tell you that denounce Christianity today and experience freedom, freedom from what? Freedom from their conscience. That is why ye jefu for the hana bagwa ka manu bini mafia for the hana bagwa ka beast. That is the kind of freedom they are referring to, nothing else. Freedom ko ya wu mama wu mado a version of Bible ya where na ye goria iwili wuruge buna mado otoga mo woje di na emunye mmado e gotago oje ansi ko ya inwe a version of Bible ya goria na odari iwu ochozi ka na hold accountable, living like a common criminal actually. So the Constitution of Federal Republic of Nigeria do suspended so that they can live a free crime life. Or the same thing. Ozuohi, kagare to yanga, game freedom. You gotta go. So all and the manner Bible do even more powerful than Constitution, because for Constitution to take effect on you, somebody must have a witness. Somebody must have an evidence or you provide. Before the law done a constitution, they take effect on you. Man, a Bible, mother need road in a beno. Or if I will Gmail flow Bible, I'm a pianeta Bible, ya that tormented. So when they talk about freedom, that is exactly the freedom they are talking about. Freedom also freedom from anything that appeal to their conscience. They don't want anybody to hold them accountable when they do bad or evil. That is why you find some of them behaving as if na human heart. That is the freedom they are talking about. Even now, well, so they actually know what they are doing. Or if any may if not, Sukelum, the Mathias Ezeaku, analyze their teachings here. I'm not going to say Mathias Ezeaku no, because a lot of Andy, they game in the Negeyoku. And I'm say, which kind of people they fa? Somebody will kiss Sukelhana. Nenecha, Jane Hanchanine, Waja, so no to Madam Fulunime, a mommy for no nime. Waja manafu munke waja na ifa awo ifomu meme. Ifa awo ifomu meme. Yes. Ifa awo ifomu meme. Ala mu mawe. Ewopie. Ewota ife na wa. Kedi ife na ko. Je na Bible je wopota 10 commandments. Every single thing e delu na Bible gbadolo okpa. 10 commandments. In fact, every single thing in the Bible, you won't need that. But do not have 10 commandments. So they go 10 commandments are from number 1 to the last. Bamunke ezigbo ife Bible gwarago emena. Bamunke waji ife Bible gwarago mele. You cannot show me one. Promise shugudun
You are welcome. You cannot show me even one. Kerife batalo Bible ahụ yeji atakasị anya. Ese no ndị China biri. And so what? And so what? Words ekwurekwu can be written anywhere. It does not change the meaning of that word. Also, when you want on a dictionary, careful, I will buy you. If you mean you na mmebu, when buy you that one, when a country buy a print ya one, will change the words. You got even nebu. Ni ikemba skuruna. The living corporal is better than a pied general. Emakombu ikemba kulifa. Ebo sokuru ha separate ya wow. Unyo sokuru nya da wow. If I would the words of Ikemba. If I would the words of Ikemba. Even if you don't write it, people will still be saying it. Because writing it down is just to document what has been said or what has happened. You got to give it now. So these are words, these are actions, these are events that has been documented. Newi history. Many history newi our great grandfathers. That history of Newi is older than them. Many people nombe history ahụ mere anọrọzi ndụ wee ruo tata. Mana nne ife jikọrọ Nnewi ọnụ today with that history. Ịghọtago with that history. Mụ na gị anọghị ebe edelu. Ịghọtago okay, ka measure program. Ịghọtago with that history. Mụ na gị anọghị ebe edelu. You gotta give her the okay, just see the book when measure. Okay. Measure guy go the Mozi. You gotta go. If a man today enjoy believe na my ancestors and therefore na more find the room na bendebe dike today. Who a history that is older than my father, that is older than my great grandfather, that is older than my great grandfather. Yet it has moved from one generation to another. We can't even explain how. But if in the Bible rubbish that we cannot verify, that it is not verifiable, that it is not verifiable. Can you verify how the Okafo family known as Webido exist? Can you in fact it will keep call it back at call money do chone follow edu Okafo family Jews Webido exist and not if I call and not if I call so if you can claim the heritage, if you can claim Obala, if you can claim a lineage, if you can agree you a descendant of somewhere based on story why do you think that I will say that in a story of the Bible the fake? 1, 2 plain ndocha lolo instructions ndocha pass it to us cage when Nigerian pilot safety measures and safety method ndocha nyelai kena at the head na plane. Yet you're not able to tesron or anything about it, but you believe their words. You trusted them. You have confidence in that technology. Based on manual and technology, you trust na
obulugu butuo na your destination. Moto nwe onye ọcha lụlụ ịnọla ebe alụlụ ya ife edelu n'akwụkwọ gosiri gị na onye dị otu a inventary Mercedes na onye alụrụ ya improve oye na-etu a ka esi alụ ya, and based on that manual ka ụmụnne anyị si wee je mụọ ka esi alụ Japanese moto wee na-alụ ya today wụrụ mechanics based on instructions and lessons and notes and stories ndị ọcha backed up surrounding that motor wee budatara ihe. You trusted the process na-anya ihe na-use everything ọ na-alụrụ ọrụ. So Bible would the only thing ihe ha na obi wee ti ngwa afịa n'ụgbọ mmiri ịmaghị onye lụrụ ụgbọ mmiri, apart from story book edelugu about onye lụrụ ụgbọ mmiri, ịmaghị obe, ịmaghị onye ọwụ, onwebụghị nwa ya ịfụrụ, mana iberivu na onye a na-eme exist. Iwee ni obi wee buru ngwa afịa wee bi ndị Grimadi ha wee buru ya wee gbaa how long na ocean bugide ebubata na Nigeria ebe a ije kiri ya buru ngwa afịa na kpuo. So Bible wu ife na-achọ ka agbụrụ ụkpọ jeru gosighị nwa Jacob, gosighị bedi ebe Jacob nọ wee di na nwunye ka i wee malụ esi na ọha iberibe mgbazi egwu na iberibe esi na ọha iberibe. Maazị dibịa bịakwakwa na Facebook o na-eme research mmadụ ibe edelu, onye mee research ahụ ọma obe ebe mee research ahụ ọma ebe ọwụ authenticity of that research ọma he no research ọ na-eje emeki based on story mmadụ put together debe or trust oye were na major test of intelligence here. Were stories put together by people he doesn't know, people he has never seen, people he doesn't know their lineage, he doesn't even know whether or not those people exist, because most of those research was done over 150 years ago, 30 years, 60, 70 years ago. Mane trust to that research. Onya he mahe emaho descendant onye owu emaho family onweghị ife ịma maka onye a, you don't even know whether na onye ahụ exist, emaho no fake identity, but research ahụ delu you believed on it, iworie na improve people na intelligent today. So Bible, if you can believe ife makalati ka ogunu delu na akwụkwọ about ife, I cannot believe gospel according to St. Luke. Onye ka ị na-agba ịwa atụrụ ndị na-akụziri gị etymology and etymology, onwere onye n'ime ha ịma ọkwa record and piece ha deweru according to St. Luke si wee nye akaụntụ nke ọkwa nya ka i believe wee pụta na egosi anyị na intelligent mpụtazi egowara gospel according to St. Luke ibidokwu eriwe ejewa mama St. Luke ọwụ ancestors m study niile maazị dibịa na-agụsịrị ụlọ ọpụtasị na Makalati Maculutus na Philippus Moluchus of Russia na Cantabulus of Incobulutus of Malaysia, the Entabulus or Ocombulutus of Indonesia, according to Ifa. O wee jụzie elu na St. Luke na Peter na Paul ọwụ ancestors wee jụọ ya Macalabus and Detarabus and Encolobus onwere onye n'ime ha wụ onye ụmụnna ya? The answer is no. So you are building your intelligence and sense based on record put together by ancestors of another people, and you are telling me that I cannot believe gospel according to Luke or Matthew, ancestors of someone else? Are you not confused? Because I have ife kelafaya Maazị dibịa kwoturu okwotuo Mr. Okonkwo Emenike of Umunze, highest person o quote guru Chinua Achebe, and he will always quote Chinua Achebe things fall apart. Minus Chinua Achebe things fall apart. Makalabus of Ifa will also from ancient Greek, or say ancient Greek language, according to Peripheus of Egypt. If even now, he has never
quoted Uwezuke of Umunnachi, Aleka of Ukuru, Adamu of Ifa, Ntike of Ikeduru, Isiokpo of Umunze, Ntioshi of Enugugu. He has never quoted any of these people. And Sizielu ni Iberibe Ajoka, a drum. How? Nsilketa, one name, Iberibe Ajoka, is him. How? How can you tell me how? How can you tell me how? That you can process an information. By the way, dictionary, dictionary, in a the meaning of west, and the meaning of west. If all Kaya interpret, Kaya tape, or woman na uderie, or woman na uderie. So if you can have so much trust in that dictionary, what makes you believe that I cannot have so much trust in that Bible? I am asking you a question. If you can type something in Google, if you can type something in Google or chat GPT kogono, we puputaro, we believe we far okulu technology by another person from another continent altogether. Oblo nyu munnayo, oblo abato obiru, oblo the as a matter of fact, all dictionary, chat GPT and do me fenina onyaka. Majority of these people in Afro, mo na have intelligent. How chok we ide letter? He will away the letter. He will away the letter. Borrowed sense, borrowed knowledge. Ke kajiabia shine lie name ife, name the wise, and name the intelligent. Nyaki iji abia agwaghị na-edo intelligent. The other day, iji na Anambra State University Bariam, very soon we will come after this nuisance na university na choka ha later mess up our education system. Very soon we will revisit them. Ma gwunu na ụfọdụ n'ime ụlọ ahụ nọ na Bariam ahụ taa. Now, I am not trying to many years ago before my way better. So don't take that nonsense into our institutions of learning. Ebe ya nona a whole Anambra State University barrier mazidibia abateba baby asunu AI before AI. Without AI, yeah, I'm not sure what or we with AI. 3-4 years ago, we with AI. 3-4 years ago, mazidibia or we with AI. Okwa because na AI bia duze rampant ife ndosha gbaka guru befa nde ba ejekwazie muta eketa owe aiwe wuro omuta ogbakaria owe marusi ife wu AI 3-4 years ago omu ife wu AI so omara ha AI obosia owe maruzie na nde ba yi nwere na enweburu AI before AI because according to his brain every single thing on Dosha Meguru many years ago. Yet our forefathers survive on agriculture. Ikeketolie. Chisomobiora. That question, joy again, can block well. Joy again. In fact, drop one more comment. Drop another comment. I will block you based on the fact that you are not even here to follow up. You are here to cause nuisance. So drop one more comment. Let me block you. Yeah? Our forefathers survived solely on agriculture, economy, and the father kotakali ozi if onye kotakali ziri nke okelu n'ọba ọba jiwe nya wuzi nyawu ide juno nyawu onye chichi ife ya wiwu itotoro ofu tractor kita tina mbobo okopi ebe niile so onye ona wuzi diji onye ona wuzi ide juno ko kita
It's a question. So ebe ha si ewuta nonsense niile ha na-asị AI before AI. Today ahụrụ ya nwa Maazị Dibia onye jekwa afa. Maazị Dibia kwado ije America taa onye jekwa afa ka afa gwe track onye eji wee je America. Ife onye mewo kwado ije America oje gbata visa oje gba ticket ọgba ticket oje ba plane ndị ọcha lụrụ owe jebe America. Onwere otu mkpụrụ ife Maazị Dibia nwere ike iji mere onwe tata je gba afa. Gbanụ m ebe ọ wụ na teknọlọji ndị nna ya ha, even in this 21st century, it is not serving him. Apart from ịda akwụgharị oje China, osi China, ji Indonesia, osi Indonesia. Kere ife ọ na-eje achọ na China, kere ife ọ na-eje achọ na Indonesia, kere ife ọ na-eje achọ na Egypt. Ọ ya fụ na Ụmụnze, fụ na Ọbụnike, fụ na Nnewi, fụ na Ekwulọbịa, fụ na Ọka, fụ na ebe niile. Ebe o filuru na teknọlọji niile a civilization and everything niile ndị ọcha ma n'ụwa bido na Igbo ba ya. Ịghọtago? Kere ife ọ ka na-eje emerụ research ya be ndị ọcha. Ebo believe in our ancestors. They know it all. They lived a fantastic life. Yet they gave up what they knew when they saw a technology that is more advanced than what they used to know. Yes. They gave up. Yes. Afọ ife ka ubi lọba. Ndị Igbo furu ife ka ubi lọba. Ndị Igbo furu ọgbara Igbo ghara wee ndị nna anyị ha wee sịgo iche na bekee wa gbara ha na-agwa gị uwe iwu. Ọ maka na anyị na-eme apịta kịta anyị asịgo na bekee wa gbara iche na ọgrama asụ. Ife ndị be anyị ji wee kwu na bekee wa gbara awụ na ha fụrụ majik n'anya ndị ọcha wee ma na arọbụnagụ enweghị ife ọ na-eme. Ha fụrụ majiki ejehokwu ogene, ejehogbu egwu, ejehoho ọkpọkọrọ akahụ nzu na ana majiki wee mee. Ndị be anyị wee nenechi ife a wesị na bekee wa gbara. Na bekee wa alụsị. Agbara wa alụsị. Ha wee sịgo na nwa onye ọcha wa alụsị. Ndị nna anyị ha. This word in Nagwarudu, older than me, older than my father, older than Michael Dike Mutalon Nam Mutam. Na beke wabala. Hawese na ndosha walose. Mazi ife ndị nna anyị ha ji wee wuru ndị ọcha wee compare alụsị ha na ebelu ndị ọcha wee bịa. Ha wee gwa na ha afụgo physical alụsị. Na ha afụgo a walking alụsị. Especially ebe ha woje ajọ ọfịa. Were ebe a na-eni mmadụ, were ebe a na-eji atụ ndị mere alụ, were enye ndị ụka na-awọchizi ndị ụka sị ha ji elu ụlọ na ife ahụ n'ebe a na-ekwu na onye bara ebe ahụ aghọ na onye rụrụ arụ. Ndị ọcha wuru budoza tela ebe niile tụkwasị ụlọ ụka lụọ n'ile onwe ha. A na-enene ndị asị ọ na ndị anwụghọwa na ndị ahụ anwụ na ndị asịgoro ike. Apụta ebe a na-edisivugharị ụnụ with rubbish. Onye na-edisivu with ife ahụ na-edisivu is surviving today because of ndị ọcha. 99.9% of ndụ nke n'ife ọlụwụ mmiri na ikuku ọ na-eku maka na nke ahụ natural. Even though na ndị ọcha nyekwara ya aka wee purify ye because today onwezi onye na-aṅụ mmiri tank zoro ezo. Onwere onye na-aṅụzi mmiri tank ọkwa natural water. Jee gbalụ nke zoro ezo na tank ṅụọ. Onye ọ na-aṅụzi pure water, onye ọ na-aṅụzi table water. Onye ọ na-aṅụzi mmiri purify. Even natural water as ekweghị aṅụ. So what it means is that you are surviving. Ma ọ na room man nọ na eketa emechisiri window. Fan na-eku. Artificial air. AC do on.
artificial oyi ịghọtago ọ bekee melu ihe ọdụ possible onwe onye ọcha melu na ebe a mechisichaa onwe ebe ikuku natural air si abata ebe a that na-enwerori artificial air nwere ike ide nkume ebe a dị uncomfortable onwe onye ọcha merie na-eneche ife ahụ na onye doka ị na-agba anya Mathias na-efeed from dustbin nwe onye ọcha moto ndị ọcha nyara during the time of flood lugade ka ị na-eji ebunata na-ele n'ọnụ chara yet everyday meghepụ n'ọnụ na onye ọcha meghị nka onye ọcha meghị nka ndị ọcha meghị nka ndị ọcha jigwosịrị ndị ọcha jigwo wee sịrị ọha iberibe ọjọọ njọ ụmụnne m kedu ntụ ọzọ mmadụ si ama na ọdara iberibe if not by ala ndị a na-awe. Your forefathers survived solely on agriculture. Ịkọ ugbo mmadụ ole n'ime unu na-akọ n'ugbo taa mmadụ ole n'ime unu na-akọ n'ugbo ịdaghị azụ nwa ahụ ka ọ wụrụ dọkịta ọhọwụ native doctor mmadụ ole n'ime unu sef Mathias abịa na chọọchị hụ gbaa memba egbe ebe ibujerie ọ na nke ụkwụ nna na-agba ọkpụkpụ ọ na nke ụkwụ nna na-agba ọkpụkpụ ivunu ndị na-agbakwazi ọkpụkpụ tata na-eji eweta ọgwụ oyiwo ụfọdụ debe na-eyuzu iodine na-eyuzu spirit na-eyuzu ụfọdụ ụmụ ọgwụ pains na-eyuzu a lot of things na-agba mmadụ ọgwụ pains ka o wee izi onye ahụ pain ka e wee nwee ike dresị ọkpe adulterate go every original thing ndị mgbe gboo na-eme kịta mmadụ onekwa na-ejekwa eji ike keta ori akọ ji fat mmadụ onedo na-akọ ji mbụbụ na-efọrọ 1991 ama m ntụbe anyị adụ today onwere ozi otu mkpụrụ mbụbọ dị n'ime ndebe dika sọsọ be George Dike ka ya fụ mbụbọ sọsọ George Dike nwere mbụbọ be Dike niile. My uncle Godaiki nwere nke ogoziri ego mbụbọ fọrọ na ewu nke ogoziri ego n'ọhụ nke o inherited. So eche ịma how primitive ndị nna nna anyị ha biri ọwụrụ na ịmụ ife that kind 1991 1992 mgbe ahụ development abịa abatakwu na ahụ wolu the lifestyle anyị na-ebi mgbe ahụ during the time ọ ya ubifi nweta da leta eje na post office abịakwa aka bụ na say you have a letter sign to time anyị bari na land phone mgbe ahụ anyị sokwari anyị dokwari lucky na ndị nwere land phone because as far back as ebe 1998 1999 2000 2001 osiki amamu many people around you here na abịa ba ya abịa za land phone na nwa ha ya akpọ ha ebe 7 ha abịa ebe asukele ana oge ahụ nke dị na palọ nke dị na room my dad na my mom dị na my room mana ịbịa na ụgbọ ya niile ndị nwere land phone ahụ enwere m ike sego na ha karịghị 8 or 9 ịbịa be ha etu a ịfụ mmadụ elu ife dịka 5 6 7 ndị chọrọ ịbịa za phone nwa ha n'obodo oyibo na-agwagodugu mgbe ahụ ifu iri afọ iri mgbe ahụ stream ka people na-eje stream eje eshu mmiri ya aṅụ shutufo unu eshugodu mmiri na stream mgbe ahụ onye nwere borehole wite ego mgbe ahụ ka ọ na-eme ọgaranya gbapụ borehole wepụta ya n'ilo ọzara oji mmiri eme ọgụ mgbe anyị si okosu gbapụrụ anyị pọmpụ ọnụ 7 wepụta nke o wepụtara ube si be tugido pipe tụpụta ya na junction eji pọmpụ ọnụ 7 wee marụ today nke be wuru mmiri imeri ọhọkịta. You don't need to be a millionaire before you able to be. Technology on Docha made you possible. But need to accord to bend Docha even before Docha be by. All these things are bros if more ganya.
anyị ma mgbe TV na-eme kịta osikike na onwe household ịbatara ya fụ TV as far back as ebe 1990 something. Ịgba television by God's grace anyị sokwanye na ndị nwe television mgbe ahụ nwekwa enwe ma na arụ. Ịgba television etu a eruo 7-9-10 kwụrụ na window unu wele nene film mgbe ahụ oge kaseti anyị nọkwa etu a plate pụta, anyị nọkwa etu a flash drive na ndị otu anyị na etu a TV evolve gido wee ruo na smart television today. Anyị makwoge ya wepụta amount dị ishi ha etu a mechaa reduce etu small one. Anyị nọkwa etu a ebute antena ya wagbaghị ọ na-eroteti. Anyị nọkwa nke a na-eseti wicha nke a na-eroteti pụta. Anyị na ife niile na-amecha Go TV pụta ọkwa n'anya anyị ka ife amelu. Life was difficult then. O nwere mgbe ya wee pụta n'ogbe ndị nwere moto, onye nwee moto asị na onye awoto kịta ejikwa moto nọzi na compound niile. Moto nọzi mgbe ahụ sef enwere ike a na-ele moto 200 naira 150 naira abịa na eho family ọ bụrụ ofu onye ma mmadụ gbagota n'ime moto. Ife ndị ọcha mere anyị erika. Echetara m mgbe a na-ele sim MTN na-achọ ka m gwa gị ife merụ n'anya ahụ ma rụzie maka ife ndị nna nna ha maazị dibia ha na-ekwugheri ka ndị gbuwara isi maazị ụdị life ha biri. They lived a very difficult and struggling life. Ife a dịrị many of them n'ije nwaanyị ịtọ na ịnọ ka e wee nwee good and able hands ihe eje n'aka ugbo hapụ ndị anọ kịta na this new technology na-ekwugheri na-akụsọtu ka e wee nwee more people. Nwaanyị nke a nwere ike mụta ụmụ ebu a na-ịtọ, nwaanyị nke a mụta ụmụ ịtọ na ịnọ, nwaanyị nke a mụta ụmụ ịtọ na ise. E wee nwee able hands. Ịghọtago? Wee nwee able hands. Injinia Ibuchi answer m iwu efulefu, iwu ozu nwụrụ anwụ. Enenere m ihe uketa afụ na iwu an advanced human being n'elu. Okay, okpo echenli sef no onye mere ife no need a reply to you. Ewu get a job. Nene efu eribo nni get a job. Ewu nene efu afubo nnilie na single get a job. Newi is at peace. Why using Newi problem cash out atoro? Atolo. So I am taking your mind back to 25 years ago. In fact, 1918, 20 years ago, life was even difficult then. Ubosemu gbadara ugwu mmiri, abadara m ugwu amiyi, gbada ugwu Obiakoroma. Wee kpọọ onye mụ na eruwe gbada wee sie. Mana mmadụ na-ebu 4 galọn mgbe aha agbadata ugwu a. Enweghị ike ịgbadata ugwu ọfụma, gbago ya ọfụma ụtata adaghị eku. Ọkwa ugwu nso ebu rọba mmiri eje echu mmiri. That is how much Ndosha Megulu life or the fair to us. Today, you can access water without about a mmiri. Ụfọdụ ndị nna anyị ha na edebe ahụ na ha na like ego natural water. I wee fully na ibutere ya bottle water no ya aṅụ. Na ebe ha na-asị na ha na like test mmiri ekete nye ekete dị na mmiri. I wee gbanarị na yari ya nọ na compound go. Ịghọtago onugbu oge ha iche na ose onugbu eje ịhọ na mmiri. Ma ọ akpụ eje ịhọ na mmiri. N'ọsọ ọsọ ịgbada na anyị abụghị na ife eji ahụ onugbu na mmiri je na ahịa akpụ na mmiri ka e wee jee ebe mmiri juru eju na mmiri kọrọ ụkọ n'ụlọ. Ịghọtara ife a na-agwa that was how difficult life was then. Echetara m mgbe eji Japan met
agba ọkada echetara mgbe aka ji Japan met agba ọkada ebe ahụ CY80 bife ewe bupụtazie ma aka nchawa na ndị otue ine na movie atịrị ibe ndị ọcha na 1970 something 1920 something ifuka be ndị ọcha dụ mgbe ahụ ine na movie atịrị ibe ndị ọcha 70 years ago 80 years ago ifuka be ndị ọcha dụ jekodu nene things fall apart kedu mgbe atịrị things fall apart je nene things fall apart ka i wee ghọta mgbe ahụ I issue to call things fall apart based on borrowed technology. Ki we maru rubbish ni na mazi dibi hana koro. Ebe to kasi motive hana koro. Our forefathers fatala afufu when they see the life we are living today, they will be very much proud of us. They will wish na exist in this technology. Those people they were practically surviving, believing that that is the only way. When they saw a life that even give people a little kind of peace and free struggle, they gave up again and okolo buri ihu ekpo tupu ni mo fi ase okore sa akwukwo aka ya mburu na agu akwukwo a na emife do na akwukwo if adoro mo they threw it away. The salvation was not just all about liberating the soul, it even liberated the stress and struggle of the body. So the liberation for both the soul and the body. Yes, it was both for the soul and the body. Tell me how many private hospitals in Unewi that is older than the same hospital Akudo. I can ask you that question today because Namusi from Unewi, only can go and see from Eza, or you see from Ufuobodo na Anambra State, only get or the kind of private hospital done and Newi and when called Obon. So I can use Newi as a case study. That is to show you no Kawuku no Brown mission Mutalo. So that the oldest it will can even na kolo Jekunayo Kahakolo Akoko Mbuma Kahakolo Akoko o nwere mgbe ọ so na Ido moto park ka a na-eload moto onye ọwụ na Ido tata bus station dị ebe niile, you can lift your load from anywhere. Life is more easy. Ndị Zambia Nigeria mepekwunuru anya n'oge o. Zambia as far back as early as ebe 2005 2006 na Zambia maka moto sika na agba nke na-eje Livingstone nwere ike ọpụta na ebe dị otu a ndị mmadụ anọrọ ọpụta opikiri nda ọpụta ebe dị otu a ndị mmadụ anọrọ opikiri nda ọpụta ebe na ebe a ndị mmadụ anọrọ opikiri nda ọzi kịta station juziri ebe niile nke na-eje Livingstone dị iche nke na-eje ebe a dị iche. Life was difficult then. Obodo mepere anya according to etu ndị ọcha si wee bata be ha. Bekee wa agbala emecha tata approve na God adịghị exist. Ndị ọcha replace God ahụ. That is even natural ka ngwa emecha n'ụwa wee sị na God adịghị exist n'ikpeazụ. Ndị ọcha awụrụ God nye ka onye ji gwagwa na Jesus Christ wụ onye si be ndị ọcha bịa gwa ha n'olulu iwu Chukwu, gwa ha n'olulu iwu Chukwu, gwa ha n'olulu iwu Chukwu. Una hapụ ebe na nwekpu plane ụfọdụ ji Sahara desert kere ife ị na-eje achọ be ndị ahụ ebe be nna gị malụ mma. Your ancestors have with their analog brain, they did very well. You with your digital brain, you are handicapped, you can't do anything. Since you cannot do anything even in this era of technology, what made you believe that your ancestors had when you came ebe niile ha gwuru aja ha jiri uno ka mbize na adata. Ebe niile ha gwuru aja ha ji wee elu uno ka mbize na adata. O nwere mgbe before ndị ọcha wee mee na gas cooker kịta amụkwa m mgbe isi nkụ na-ewu, amụkwa m mgbe a na-amụ kerosene na amụ lamp, amụkwa m mgbe generator na-awụ họzụ.
today ahazi anya nkụ chakolu wuzi ndị ụfọdụ ndị na-esi nri afịa, even ụfọdụ ndị na-esi nri afịa na-ejezi egoro gas. So tell me how they have not make life to be easier for us today. Even the poorest person with gas will just live life stress. Husband kije banko echeta mgbe na-eji banko be nne m ochie ọkwa na-aga na agụ anyị mgbe ahụ, mana ọ na my mom chọrọ ka ime ya the hard way. Go. My mom chọrọ ka ime ya the hard way, mana today eti ketụrụ n'ọkụ mmiri ọkụ asọ ịṅụọ tii or coffee iwe bread ịtaye ije na sink kwa aka isi ihu iwere ife ifichi ihu ha ije na toilet da sita donora na nyụọ nwere ịkpa ya ka ome flush down ịkpachawa aka mmiri agba ehu ahụ. Life made easy. Chineke echere akwa gị ịgha na washing machine ọsụọ epiri toothpaste epia ya toothpaste. In fact ije choose the type of toothpaste ị chọrọ, iwuru the kind of nche ị chọrọ, wuru ovu ihu ahụ itude ịgba perfume na-esi isi ọma, yere ezigbo cotton material akwara akwa esuru esu. Inwe got ịdọnọ ka nwa ọbanishi na-ekwugheri si ndị nna nna ha ancestors ha na-agba ọgba perfume. Ha etere ude? Ana m ajụ gị ajụjụ, ha etere ude ha anya gold? Ana m ajụ gị ajụjụ, ha anyarụ gold? Ụfọdụ n'ime ha anyakwarụ gold wu ndị mere travel. Ịghọtago ndị mere ele travel. Ịghọtara ife nna gwa ha yi packet shirt. Ana m ajụ ajụjụ na-enu onwe gị from head to toe. Nwere ife ndị change bụ system ife niile ịlụchakwabeghị ị na-achọ ka itinye the latest technology. O ife chọrọ ka itinye the best technology. If you have money, you want to send your children to the best of schools so that they can be either medical doctors. Today, ana eme mmadụ brain surgery courtesy of Ndocha. Now the only way ịmụ nwa ahụzi by nwoke na nwaanyị meet. Ndocha ahụ echi niile wee pruvuo na Chukwu adọrọ onye isi ojii ya awụkwa Chukwu. Your ancestors ha ya awụkwa Chihu, ọ ka awụkwa nwa onye ọcha ya awụkwa Chihu, because no Ndocha meru na life do like easy today. So bekee wa gbala wunde nna nna anyị ha kwurie ọmụ kwurie. So bekee ahụ wa gbala ife o menuru na ndị nna nna anyị ha nenechara ndị anya wee sị anyị furu ife anyị afụbụrụ mbụ. Do not allow anybody to deceive you. Do not allow anybody to deceive you. Every single thing do around mu na ga eba bịara abịa ndị be anyị leverage on that. Echetara m mgbe enwe kapịnta be anyị, kapịnta na-akụso oche na-akụso lọka. Today if ụmụazị be anyị na-alụ n'aka, a lot of people has dey gozi foreign share. Kpọọ ụmụazị be anyị ha abịa kụọlụhụ gbaa ọzi mgbe a na-eme alụ wardrobe na-ewudu be ndị ọcha na-ewudu akụchasịcha wood ị na-enene ihe, akụchasịcha wood ị na-enene ihe, ị na-asị ọgụnụ ndị be anyị ife ndị be anyị na-alụ n'aka na-ekotin irigo n'elu bed ị na-ekwu ya ekwu nwa ahụmako nwa ife niile every oge ka a na-advance a na-achọ keta awụzi frameless ụzi ife na-ewu. Ịlụchakwa unu ị na-achọkwa ka itinye frameless ohozi ata iji ozi ata were atụchibeghị iji ozi. Ebiri mbe ndị nna m ochie mgbe a na-ete ụfọdụ n'ime unu maka ọnya ka nna gwa anyị ezogoro nwa efe ife
ebiri mbe nne m ochie mgbe ya hụ every Saturday ntu ahụ esi eficha ụlọ eje weta ọbashiri ọba ife a na-akpọ ya ewu ite ụlọ eje weta ọbashiri wee techasịcha kichin mma were ọbashiri polichicha kichin mma ọ na-acha kolokolo mgbe ahụ ịghọtago mgbe ahụ ka a na-agwa gị ife na akwụkwọ kishiri mmanwụ maka mama nwụrụ na 2007 2006 or so ka mama nwụrụ ebe 2001 2223 mama kara esi nri na kishin nye bife wee elevate zie wee gwe na kishin wee na-eketụ wee siwe nri mama wee fụrụ na-afụ ka mmadụ na-ata ghọtaghị ife a na-agwa gị ụfọdụ n'ime ụlọ ala ahụhụ n'ụlọ aja ndị nna m ochie anyị lahụrụ n'ụlọ aja fụ ka mgbere si alịgharị n'elu ịghọtara ife a na-agwa anyị Chineke ayayayayaya somebody shout power, somebody shout power. Ama m etu a ewee kutu ụlọ aja debe ndị nna m ochie mama na-akpụzie na arụmọ ọzọ iwee fụ na ebe ndasị wee bịa d'anya so maazị dibịa ha na-ekwu about intelligence and the efa of ntu ndị be anyị si wedo mgbe nwa na masị one mgbedo mgbe a na-eji eseti trap n'ime ọfịa so ka e wee taa anụ mgbe a na-eji eseti trap n'ime ọfịa ọma ngwere nwee ewu ewere apụrụ ya nụ onye na-atakarị ya n'ube onye na-agba nta ka a na-atakarị ya n'ube kedu ife ndị ochie wutahụla anyị every single thing today ọnwụ ọcha wutara nye. You people should stop being ungrateful. Stop being ungrateful. Una does not ungrateful. Ingratitude is a sin. He said that Jesus, he is my, yes, Bible God, or if you know he is my God. He is my God. Nna ya na-akpọ as your ancestor gave up this same God na-akpọ ese na oshindana. He gave it up. Onye ahụ na-akpọ chiwu juru chi nke ị na-efe mana onye kwa ka ị na-akpọ chiwu. Ịghọtago ụbọchị enirie ịmụ ndị bịa ka ụka o nwere ike ọwụ ụkọchukwu Bernard bịa nie ngo nwa ụkpana pụta kịta na-amagharị zanzanzam mmanya ahụ ọ na-eme ije ịga ọjị ị na-akpọ nna ube na-adịo nna m nke mekwe nna m nke duru juru chi ahụ ị na-akpọ na ndụ wee nwụọ ọnwụọ ụkọchukwu Benard ma ụkọchukwu Louis bịa nie ihe ngụnwa nwanza na-atụ pem ife mmadụ jụrụ mgbe ọ nọ ndụ nya ka ije nyalụ n'anya wee mgbe ọ nwụrụ anwụ. I feel like going in straight, but let me leave it. Tomorrow is another day. I want to go eshi niile anyị ezikwa ozi ọma mana jee n'ugwe ha na mụnwa wee zukọsịrị ha jee nga ọkpaala ha ruo nga ọkpaala ka ha jefu ebe ife na-eme. Chineke anyị wụwara ụzọ n'ebe a. Onye fụrụ Evangelist Ebuka Obi gwa na nsị na Chineke ya gọzie. He has once again agwa m ụnụ na onweghị ife ọzọ Evangelist Ebuka Obi ji wee na-enwe the kind of attack ọ na-enwe if not that na m gwara na he is the prophet, one of the prophet God whooped out for this season anyị nọ na ya. Inu wee gwa na ine n'anya efu na ụfọdụ ndị nkụzi ụka ụfọdụ ndị isi ụka egwu na-atụzi ha ide preach that real salvation message. Egwu na-atụzi ha ide akpọ udude n'ọnụ ya. Ha na-alaikizi ka ha na-modernize ozi ọma ka o wee na-esutu eji anọ na ya.
wee chefuo na Bible sịrị ga-etinye na-etinye and ga-ewepụ na-ewepụ ada akụ ya mmiri okwu ahụ echenji okwu ya ewu na amen ife ahụ ọwụ na mgbegwanụ ka ọ ka wee ruo today. He can never change. The scripture and the word of God can never change. Adakwu eme ya amend. You got to go. So I don't understand where they are getting this thing. Hajiwena adulterated the Bible today. Man, Evangelist Ebuka Obi na-ekwu egbawalalam. It is in ọnụ n'ike nwanyị. Emezina nka. Onata aka n'ikwu iko. Nka. Ọ na-ekwu ye. If a lot of men of God that like he preach. Epedamina. Ọ na-akọtu ha na-twist isi akwụkwọ nsọ chefuo that book enwere any amendment. That book enwere any amendment. So oziọma Evangelist Ebuka Obi ya da agbakasị generation ọbụ oge a ife Obinna Ọnụchukwu ghọta ataka Obinna Ọnụchukwu kpọ generation anyị a ụmụazị 2 Timothy ụmụazị ọgwụgwụ oge. Oziọma Evangelist Ebuka Obi ya de nweta ụmụazị ọgwụgwụ oge dọka ndị otu anyị ọfụma. Ịghọtago? Oya de nweta ụmụazị ọgwụgwụ oge anyị ọfụma. Because n'ife ọ na-preach with the real gospel. The real gospel. Ana ụfọdụ na-polish ziye ka ọ ghara isutuzi ya ka ọ ghara offend mmadụ. Ịghọtago ka ọ ghara offend mmadụ ka o wee sutuzie ife generation na believe na Evangelist Ebuka Obi ha akọ ya mmiri ọ nọ n'ụta ya ọ na-agbọwapịa ọ na-atụ eke ugbunigbe ọ na-atụ eke ugbunigbe ọ na-atụ eke ugbunigbe ọ na-atụ eke ugbunigbe. Ịghọtago 10 commandment ya ọ si ihe enwe na chi ọzọ tinyerie enwe na chi ọzọ tinyerie onwezi ife dụka onwe chi ọzọ tinyerie jụkwa na onye ahụ na chi ya na ya awụchie ma ọ sịrị na chi ya awụchie ya were ewechi. Ịghọtago ọ bụrụ oziọma ahụ. Ịghọtago and also for those who believe many believe ha you must have to live by that principle. And though that principle come on to difficult, onya ka oji wee sego n'ụzọ ịnani na ado busala na n'ụzọ ahụ na-eduba na ndụ ebi na abụ wala. Oh, how difficult it is to go through that path. Bible can never contradict itself. Yes. Jezie mendi okwuchukwu fa ọ na-esu tuzi generation aya achọghị ife ya da agbakasị ha ahụ. Afụrụ m ụfọdụ fada Mbaka na-ekwu n'ọta ese onye nwere ji wee kpọrọ nkọta ya bịa enye nkọta ya holikunye ọ na-ekwu okwu ndị ọcha si eme ya na anyị na-agbakasị onwe anyị ahụ. Kedu ife ihe eji n'ọkata mmadụ bi n'ụka ị na-enene dres na o ji wee bịa ochefuzie na nwere ụdị dres na mmadụ ya dres ya ka enidi omekpọghị ife anyị akpe mgbe ị dresịrị ịbịazie sukere a na ị na-esedu sugharị ndị mmadụ ọbụzikwu nya mgbe chekichasị nya nwaanyị yiri so bra yiri so timba wee bata na adoration ground bịa tọ n'ala so mmadụ anyị ajụ agwa ya na ife iyi adịghị mma. When did we start compromising on that principle and pure and simple moral? Simple because you want to please people like Mathias and Nandotwe. You want to please them. That is why you start twisting the gospel. Go with fit a generation natural if America Jew delay for a very long time.
iwe bido mmebe alụ na America. Trump wee gbakọta wee sị, we will take America back to its glory. America must go back to God. We introduce the Bible into the school curriculum. We man a Bible with the book of moral, that it will help to prepare Umaziaho morally. That is why we introduce the Bible into the school curriculum. So kono na wambo kunu wopu Christian religious knowledge from your if Trump is the Bible. Trump has all Christian religious knowledge. Also na Bible. Nya abia na school enwe a time ayeju we kuzi Bible or if me no. Emecha a sent exam through Bible ah. O si aruke ko na odokwa ogwa. E watago. Okari hetu a. Mana shemiena kai happy ya. Eshinine aye bidokwa onya ka mbone de katara ife akwa ha na-eme o send ya ha message ozugbo o need hizo yezo o send ya ozi ebe niile gbagala Evangelist Ebuka Obi need the hejo ogun ozi ebe niile gala o kwa di se muzi aka Father Igbo monso ziri bosia mazi dibia ha bido gbagala ba watago ifo na ekwu ife do na akwụkwọ nsọ honya dem na atapere ife do na akwụkwọ nsọ so ndị na-ejezi eteye mmanụ okwu Chukwu bụ na amen okwu ya bụ na amen okwu ya bụ na amen okwu ya bụ na amen. What it means is that okwu can never change. If I only na 1982 ko can ekuta o change boho. If I only na if I ko can eku we will today. A lot of cultures, tradition they change shana adopt nya amen the shana mechaye ko yesi we suit to generation na. A lot of traditional worship centers a change chana ko yesi we suit to generation na. Mana the words of the Bible has never changed one bit. If I can akuzi mbendo 5 years, kana akuzi mbendo 10 years, nyaka haneku mbendo 20, nyaka haneku mwero 30, nyaka haneku mwena shime 40. Hako ya mmiri. Kiyesi we how powerful if I don't ni yezu yo so ma ni zulohi. Asa people Bible ibewa akwa na obigo. Na ibewa iwuruzi akaro. Mana ya afunye obido hadende. Ana kwupu okuchukwu na nke ichidogodu ya egbe na adayo kwayo no na asego no muzuru ye adam innocent muzuru ye adam innocent muzuru ye adam innocent if also ko gbaye ntutu no onu amu mana isi haye the Bible said usese anya mmiri I will not do it again all aka ekwensu. That is how powerful that word. You don't need the only iwu need local enforce or yet. Nigeria, we police, we army, we navy, we air force, we paramilitaries. And Chanine, Abia Punana Brasset, we woman do akodo anti-doubt. If any now, okay, we not enforcing who I am still. Madam Kato, Madisiado Hong Kong, Kadum came with his Okado highly impossible. But the Bible, and we don't na enforce so yet. So even when we don't na kawaye, na kawaye yet, all the more powerful than Kenny Age when I'm they were my prison yard for the 4 tasks. This one is judgment to your soul. You don't even need to be alive for you to face that judgment. Yet, you are scared
You are worried about your soul after nwụrụ. You are not even worried about, but ị na-atụ ụjọ ife ya eme after life beyond. That is how powerful that book a na-agwa na-ede na China. Ife onye polisi ji egbe achụgụ ị na-ada iwu ka Baịbụl ya wee gote na Baịbụl ma wee gaba febe eji ekwu okwuchukwu, inwe mwute n'obi, even without anybody coming to enforce it. Inwe mwute n'obi wụla aka ume ife a na-akpọ restitution. Many people wee baa na-ezu ozi ọma ka ha nọ wee kwụsị ofufe ọjọọ ha na-eme. Ụfọdụ na-ezu ohi, polisi chụọ n'alụ for over how many years enwudego. Ofu ụbọchị ọnụrụ okwuchukwu, ọnọrọ ụbọchị ahụ take a decision. Ife polisi ji egbe o jego ngo ugboro ole ọ kwụsị nwuho ka ọjọọ so n'oke ekwuru okwu Baịbụl, nwere onye ji egbe, nwere onye ji mma. Mana a na-agwa na Jona na kpụrụ afọ azụ, o wee bugide wee bujee Ninive. Ị na-eche na mgbe azụ kpoghere ọnụ wee nye oru. E nwere so many Jonas na our midst. Ịghọtago, ha jụrụ, ha sị na ha mụọ na mmiri ọkụ na-egbu mbe, e wee gosi ha na mmiri ọkụ na-egbu mbe. Ha wee jee ozi ahụ by force, by force na-ayọ biko were eje. Ịghọtago, ana-agwa ịghọta họ. E nwere so many souls in our midst today. Tell me, kelu a character enwere na Bible enwebe in our midst today. Tell me every characters enwere na Bible today, enwere ha in our midst today. You got to go. So what are you saying? That word, in fact, I will bring out one day and talk about this word, Bible, this book Bible, so that you will understand. You even mgbe Mathias ji gba Bible ọkụ, ịgba okwu ahụ adịgo written na gold. Okwu ahụ adịgo written na gold. Ị nwere ike ịgba the physical akwụkwọ ọkụ, mana ya gbanata okwu ahụ because okwu ahụ adịgo written n'obi. Ọdụ n'obi. Asị oketa onye zuru ohi gụrụ ya eme, ya sị na ya atụ ya nga, ya sị na polisi ya gbawuwe. Ife ya ekwu na eje ọkụ mmụọ. Ife ya echeta ahụ kere ife Baịbụl kwuru maka onye na-eme aka ntụtụ, maka onye na-ezu ohi. Ihe echeta dị ife constitution kwuru. You will only remember ife constitution kwuru ụbọchị polisi na-ewegachi. But the Bible will. Ka anyị kwuwe ebe echi niile anyị ebido ama nnọọ na-atọ ozi ya na-atọ. Ịghọtago, for me to have more than 50 people who are still watching me n'ebe 11:54 in the night, egosi na ozi ya na-atọ ka sugar. So I will end it here. Tomorrow anyị ebidokwa. Ka Chineke were aka egozie okwu a. Ka Chineke gozie Evangelist Ebuka Obi. Ka Chineke gozie Injinia CC Obi. Ka Chineke gozie ndị Zion Ministry niile na ụmụ Chukwu niile dị iche iche. Ịghọtago? Ka Chineke gozie anyị niile. The kingdom will continue to be marching on. Ikwe ho, imechi ga-ekweta. This is Ezeaku.